biko no banunu mo kenu crime committee na mobile update ibe nnebu kenu crime committee na mobile update ibe nnebu na-emere mmiri mmụọ mmiri afọrọ anya arrest mụnwa wezugo bụkwa news na-emere ya arrest nya maka o si dere fuishi na mụ gwara gosigo na anyị maka ife melu si wee kwa mechi ọnụ ọpụta wee bịa mee vidio ka o gosi ndị mmadụ na news na arrest ya ewokwu asị wee sị ha ndị udo ga-achị jikwa agafe wee bịa fue na nwunye ya mụrụ nwa by 9:30 nke abalị ka ha bịara ịbịa kene na nwunye ya mụrụ nwa jee ye kpa kpukpungere ị nata kama ihe mechi ọnụ ịbataluo oluo n'ụtụtụ a ha ga-apụta ka ị bịa prove na emeghị arrest. At what point mgbe gwa asị na kpuo in asọmụnụ otu ọka ichigakwa back to ọka gbakwa camera again kele onye meziri onwe. Now all those people na-asị m ezugo ị na-ebu fake news ezugo iwe onye okwu asị bla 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 ọkwa isi na-epego mpe kịta ezugo ada ebu fake news. I have no reason mmeji wee bu fake news wonu nke amala m. A lot of people na-asị m ezugo na if I have fake news now ọkwa your eye don't clear ọpụta his live broadcast ahụ bịa mee n'ụtụtụ a ke the reason for that live broadcast ka bịakwa ndị mmadụ na-emeghị arrest. Why na ịma na-emeghị arrest mmanụ ka isi wee na ịma ka isi wee na yes ịma na ọwụ nọ na polisi na ife imerụ na ọdụ ka onye jump bell ịma na ife imerụ na ọdụ ka onye jump bell ịma na ọdụ ka bell ka ị jump ịma na deceit and lies ka iji wee ka iji wee mpụ you know everything merụ nya ka ị pụtalụ kama ị ya anakpuo nọrọ nwayọ na-edegodu mmadụ ife na-eme ịpụta na social media ka ị bịa debunk bụrụ ka ị na-edebunk a na-edebunk eziokwu edebunk ọkwa ịkpọcha na date taa akpọgharịkwa tata awụ Thursday the 12 ka ọgụnụ nya ka ịrụzie n'ọfịs ndị udo gachi ajụzie ego date tatọgheriwe ọnụ ke ndị na-impressizi eji masị ezugo na ị na-amụ mmadụ amụgoro ka nna amụ mmụọ mmiri kele amụ ife nna amụ ya ka nna jụụ kele amụ ife nna amụ ya amụ for the fact that na-emere akwa ha arrest other native doctors gbọfụsịa n'ihu akwụkwọ nyenwe ka nọrụ n'ihu akwụkwọ ka na-eme ife ọma n'ife eji wee arrest akwa ha ka kpọrọ ụmụazị na-eje mmiri ka na-agba n'ihu akwụkwọ gụnụ ka ọ na-agba n'ihu akwụkwọ ka ife ka na-agba n'ihu akwụkwọ ka ọ na igehụ write up JCM delu igehụ ye JCM sịrị a wise man learned from mistake of others. He should learn because no man n'ihu akwụkwọ ha ka unu si enweta customers and clients. Ị ka na-agba n'ihu akwụkwọ ka na-ama ụmụ okorobịa akwa ọcha kpọrọ ha na-eje na mmiri je na-eme gụnụki ịghọtago. So kelu ka o si wee wụrụ crime committee ana m alụ wutu ndị udo gachi awụ PA emakai is a question. Oh God, onye n'ụlọ m ọgụ because ụnụ bịara ezugo n'ihu onye okwu asị inbox m na-edegheri kịta ụnụ agagharịana mgbe m mere vidio gwa nwoke mechie ọnụ na kpuo kịta ọkwa ụnụ bịara na-agọ m iyi joke with ezugo at your own peril. I'm a okwu ka o wee wụrụ. I have a message from 1 million ụfọdụ ndị dibịa which is unu deceive a lot of ụmụ okorobịa anyị.
and ụfọdụ ife unu na-eme emepụta ya emepụta. A lot of ife unu na-eme ife a na-eme na nzuzo unu ndị dibịa bịa bupụtakwazie unu bịazie ife ịmana no crime against the government of Nigeria unu na-ebupụtazie n'ihu akwụkwọ na-nationalizie na-emezie ọdụkọ enorm omezie ndị mmadụ aghasalụzie n'ụdị na alụnụ kata ọwewe omenala ọkọnya meseji m nkụta niile na-eri nsị mana nke richard buru n'ọnụ ka a na-akpọ ori nsị. Now what we cannot afford is a society where ife ọjọọ ya abịazi duka ezigbo ife. Yes, ma ife ọjọọ ị na-eme ma nke m na-eme, they are not worthy of emulation. They shouldn't be publicized for any reason whatsoever, because na nwanne m nwere ike o motivate ye, nwanne m nwere ike o motivate ye. So ife onye manya maria ife nzuzo ka a na-akpọ ya. Mana ndị nwa dibịa abịa chọzie ka ha mee ihe ka ọ dụzie ka ọwụ nnọọ omenala. Ha chọzi ka emee ka ọwụ ka ọ ya wụ omenala. Ụmụ okolobịa ma ndị dị 17 years ma ndị dị 15 years agbarata ha gbakọrọ agbada na mmiri. Gụnụ ka fa na-alụ? What is their job? Kedu ife fa na-alụ? Ihe eji agba ya n'akwụkwọ. Kedu ife fa na-alụ ihe eji agbafa n'akwụkwọ? Say question. Ndị dibịa ndị ọsọ mụrụ anya kọlọba akwa ha 7 star ka ọgụnụ gbafuo na kpuo n'onwe ha ngụnwa ka na-eme ka ịdụ nwụọ. Ka ịdụ nwụọ ịpụtazie esi m na-ezugo na-amụ mmụọ mmiri amụnụ ka gụnụ ka nna amụ mụ na ya obi ofu ebe ka mụ na ya na-eme ofu biznes mụ na ya na-eme competition also. Ịghọtago? Mgbe nyere ya advice nyere ya n'ụtụtụ nwaanyị na ụnụ anụ he ọ gbakwa kamera again unu na-atagịkwa m ọhụrụ nwa lọpụtara ya unu agbara ya eziokwu unu bịa ka unu mụọ m amụ unu amụọ na ndị agha nke igwe nọ n'azụ ndị agha nke igwe abụ m onye amụma mana ya ịchọghị ịma ama na many people from now to the next 3, 4, 5 days unu ya no more news. Remember the advice I gave to the native doctors after a sentence like I can repeat it again. She took advice in ha after a pick in Okongu dibia. Masse pota na another thing. Never handle. Masse pota na another thing. For the squano you people should blame those who you blame. Even though Konwa mama one no Obama and not a Zugo. Wave Zugo Mary. You gotta go. Wave Mary. You gotta go. Wave Mary. Chiman in temple book that don't know what to be now. Often na abuse wene. Userisi na buo. Userisi na buo hapuzuno. Omapala palamola molo. All thanks to Governor Charles Soludo and Prince Emma Kai for doing a very good and a very nice job. So Chukwu yapu ashu no wo. Only God yapu ashu no, because obulu no hono alu aka imaye nda abaja mura amulo oduka ya gbofuru nda no everywhere na enyegari mkpọtụ na Facebook mkpọtụ ni na obie na kita ezugo but so inu news from me it was na nna blab man ezugo m ife ọ na-ekwu. I don't carry fake news. Adam ebu news maka na ndị ọzọ ebuwena. Omezugo na comment section. Ka umi ezugo na asị ndị na-enwe aṅụrị na ife ọjọọ dakwasara mmadụ ibe gị. Ego ọ na-anakọsị ụmụazị were alụ n'ụlọ. Ọwụ mụ na ya na-alahụ n'ụlọ ahụ. Mụ na ya ome plan were anakọsị ụmụazị ego. Ị na-ekwugheri. Ị na-ekwugheri.